Cha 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 Igbo kelen. Edo kelen. Yoruba kelen. Hausa kelen. Nigeria, Africa, Owani le kele zolo. Ona unchila unchi. Ihe abịa taa wo dịka o si adị. Ka nri igbo n'oge. Ịma n'afọ 2019 unu chetara ihe m kwuru na Balifemot mgbe m ji eme mmemme afọ niile. Ọ na ihe m chetara ọ na-agide echeta. Agwara m ọnụ sụ ihe m na-eji eme ya afọ niile ọ maka otu obodo o si rie ebe na mgba nkịtị ndị nọ na Ireland egbuo karịa amụ. M na-eme ya afọ niile ka karịa m na-adị ndụ na-aga n'ihu. Mana otu o si dị taa ahụna m na ụlọ kara aka ndị Igbo obi Ireland kara aka. Ya mere na emesa nke taa anyị ga-aga ezumike afọ na-abịa abịa dịka ndị isi anyị si ikwu a ga-amazi otu a ga-eme ya ọwa afọ 3 ọwa 2 na-abịa abịa. Ya bụ nwee ọṅụ taa nwee sie ya ike. Aga m enye ọnụ hit track abụ ma na alọchi taa nke taịtụl ya wụ ndị nnukwu ego. Ị na-egwu a n'itinye aka n'akpa ịmara iwe n'aka gọm. Ị na-egwu a n'itinye aka n'ime akpa n'ime ya bụ gị mara na Igbo onye nnukwu ego achị nwụgo